Igbo ekene m onye ọbụla na-asị na m ka isi enene vidiyo a ka isi subscribe la ka isi akwadola anyị na channel anyị asị m na ọ ya dịle onye ọbụla na mma na asị m agbue n'iru agbute mma agbue na aza agbute ọganiru na m ọchọ nwe ọkụkọ nwa ada ọkụkọ nwa ọkụkọ nwekwana ngwongwo ọsọ biko na o nwere m mkpọtụ na-aga ahịwa ahịakwa ọzọ na efele mbụ aba nwanne anyị nwoke bụ Ezu bịa lụsi ego na Asaba. Bishop Oyede kposi the end of every argument is proof. Na mmadụ na-akwa na-akarị chikeli ya n'ibido ha na mewe mkpako mewe pride mewe nke ndị ọcha na-akpọ pride nkobe aka ukuko ebe a ka ọdịda gị bido. Nna anyị nwoke bụ alụsị ego na-eko ekuku too much and ọ na-asị na ọ maka na ọ mara ihe onwe nyanwa ma o ji ekolu ihe ọ na-ekolu na wee na-asụ mma niile jekakwanụ n'ụzụ mma niile jeka n'ụzụ emele na emelana mmadụ ka eji aba emele na emelana mmadụ ka eji aba imele nta imele imo ọ Jehova Chukwu n'ibi n'igwe ogodo ya na-akpọ n'ana bụ onye nwe the finance Igbo onye ụzọ wee kebe maka nwoke gụrụ egwu si na onwe ndị ji si na ha ji ụtụtụ wee bịa Chijioke mba na-efu ozi na onwe ndị ji ụtụtụ wee bịa na ha nche na-ebucha ndị mmacha obi na-eme mmacha too much vidiyo adị n'akụkụ ebe ị gecha vidiyo ya mana nwoke ma na-eme mmacha too much ihe ọbụla a na-eme okenye na nọhọ na ya aka okenye na-adịghọ na ya ọ bụrụ na ọsọsọ ụmụazị ka a na-agada ndị mmadụ a na-ekele ha ọgwụ ka esi enweta client ka esi ekechi mmadụ ibe onye ahụ chọọ client ọfụrụ akwago gbakọ ya atụghị maka na ụfọdụ n'ime ha a na-azụ alụ foreign ihe na-alụzi wulu ka ebe ọ na-aka adịla ha cheap. Biko lenenụ vidiyo ka efu ihe Eze Obi na-ekwu n'ụbọchị nke taa. Aro oke mmụọ na-egbu oke arọ na anyị kpọlitere gị bịawoke aro na ya bụ akịdị si n'ibe ya jiri wee mara oge anị bụkwa na ọ na-emesị akọsị anya si ya mịkanụ nke bụ mkpụrụ ọkwanye ka o ji etokwa n'uto na-eto ogologo wee mịba mkpụrụ ọma n'ebekụrụ ụkwụ ụkwụ na-abọ dị n'oke anị ọkwa na ugu kaba ji anụ onwe aka ọkwa nne arọ mana eziokwu maka asị na ofeke gbaa warị asị eje nọrọ ọdụ na enwe ibe dike na-eji adị kwụsị ike maka na ọ bịa dị ka ọmụ bụ Eze Obi na-ewuzi kemgbe ọ dịrị izi onye nwe ibe ọ na-eme ka a na-ekwu maka ya ma onye ukwu ma onye nta ọ bụ Eze Obi n'ọnụ mana eziokwu osisi mana eziokwu ana m atarọkwa mmadụ ụtọ ana m atara oke ka ana m atara oke ahụ mana eziokwu onye tetara ụtọ si na ọmụ bụ Eze Obi ka ọ chọrọ ị na-akpaba ya kpaba abata ibe na o nwere ibe na-eme chacha na onye mee nke dị njọ eje gbazie ya onugbu ya na nke nwe ime dị njọ mana eziokwu maka na kemgbe ọba jikwa ọma aba maka ndị mmadụ jikwa ebe m ọ bụrụ asị onwere ibe ọjọọ mebiri onwere ibe mebiri emebi ọgwa ka a na-eme nke bụ eziokwu asị m na asị mmadụ asị akpọrọ mmadụ ka a na-egburi ya n'ike chacha arọ asị akpọrọ mmadụ ya na-egburi ya nke bụ eziokwu n'ọchị na eze nke bụ eziokwu maka na ọ na-abụwa foto gbasị na Eze Obi mere nke eme nke ọzọ Eze Obi nganga karịa ya narị hei onye nwere ibe na-eme nganga ibe eji akpa nganga mana eziokwu ọ na-abụ nna akpa ngala na oru mana eziokwu okwu Onye nwere na ya onye nwere eji ekpa ngala na ọmụbụ Eze Obi Mana kwuru nwere okwu onye nna bịa ya ayọ biko Igbo bụ akarịa ebe nwa nna ka nna egwu a na-atụrụ m ana m agbara ọsọ chacha mmadụ ya na-achọrọ ọkụ chacha onye nwa na-eme ka ọ ga-ejide eme ibe ka ọ ga-ejide ha si Eze Obi ya ka kwakwụwa n'ọkwa Eze Obi ka ọ na-apali elu hei ọ na otu mere ọ bụrụ mmadụ mana eziokwu a sị na nwanyere ejisi ike na-apụta n'iru akwụkwọ ka a nwara ndị bụ ndị maka na mụ bụ Eze Obi ekewe ka ọgwụ bifọ ndị mmadụ mmadụ m mana eziokwu a na-achịkwa m n'azụ kebe nya bụ ọgwụ etu nwa nji eke mbụ so onye nọ n'ọma ọ bụrụ Eze Obi n'iru akwụkwọ ya ka gba nkịtị na anọ m ya mgbe irute ebe m nwe ma na ibe na-eme otu a ka ọ dị arọ ejula eju a na-agba tiketi befe afụ mmọnwụ a sị na ibe anyị jide ebube abụrụkwanụ na ịfụta mana eziokwu na ibe nwe na-eme mụ bụ Eze Obi ka na-agwọkwa ọgwụ na-ene ndị mmadụ na-emerụ ndị mmadụ ibe ọ bụ ka a na-agwọ ọgaranya ụmụ ogbenye si ike na ntị dị so ebe ndị dịdobere abụrụ dị ibe nwa ndị mmadụ na-ekwu nọ mmerụ gị ibe bịakwa kelee otu a ka ọ dị mmerụ gị ibe ozugbo bịa nye Eze Obi ego na ego ka Eze Obi na-achọ nwere ibe ọzọ na-achọ na-abụrụ ego mana eziokwu
na mmadụ anaghị ekere ọkụka maka na ọzọma mgbakwa abụọ awụ ibe nkiri gidere gbagbe ọkpọ ma ezobi kpọọ m mma m ebe n'ebe Hey, arọ. si m nwoke ga kara onye iji ụtụtụ nwa ka mmadụ ziri ntụ na ya bụ ọzọma mgbakwa bụ na ọ ga-adịkwa nne na Ise. Mana eziokwu. ana m echọrọ ka m na-ejide emebi mmadụ so nke m ka m na-eme Otu aka ọ dị. maka na onye nwe na-asị na ya ezobi mente eme nke ọzọ ezobi na-azọkwa onwe ya Otu aka ọ dị. enwere okwu onye like chachara ibie enwere okwu onye ibie na-atọfe isi Chacha. Kwụsị ike. ọgịnị na-ese ibe ma onwe okwu ibe na-ese Ọkịka na-esesi okwu ike. ezobi ahịara akpị ahụ ma ha fụtasị na ezobi ji mee nke ezobi mee nke eme nke ọzọ ezobi akpa nganga ezobi aje klọb ezobi aṅụọ mmanya Ibe na-ese okwu dala dalụ nwa onye isi. o nwebere ibe ụnụ bụ unu ka ga-arụ nke bụ ibe ọkwa mụ bụ ezobi ka unu na-ere si ji eketara ibe ụka aka m na-agwọ ọgwụ na-agwọchiri ndị mmadụ ọgwụ ike Mana eziokwu. amarakwa mma ndị mmadụ ọ na-anụkwa ibe nwa na-ekwu ezobi ji mee nke eme nke ọzọ Ibe aka nọ bụ Genesis. mana ọ na-abụ bafọtakwaba bịa na be ezobi na-asị m ezobi na mmebe ọgwụ na be ejego ebe niile dị iche iche na asị na ọgwụ m na-ere mmesị ya bụ ọgwụ ere ewetara m ego mụ na mmadụ anọkwa n'ikpe Arọ. na o mere m ibe weta m ego ebe a nwe nnọ ka m nọ Arọ mmadụ a na-achụrụ anyị Chacha. achọrọkwa m nkịta chebe m nche ya bụ nkịta na-eche m nche njidekwe mma dọgbue Otu aka ọ dị. ọmụ bụ ezobi kwuru Ori eme ibe a na. maka na nwatakịrị na-amachacha m si na ibe adịrọ mgbe ọ wụrụ ibe o kweta na ibe dị Otu aka ọ dị. ọ bụrụ ozi ibe niile ka a na-ezi n'iru akwụkwọ Chacha. na onye dịgori otulobi adịgo otulobi onye dịgo nnekwu adịgo nnekwu Otu aka ọ dị. nwere ife ndị mmadụ ga-enyezi m ngwa ga-eme m ka m karịa ka m dị Chacha. n'ọzi mmadụ na ọbakpuo n'ụlọ jee zuo ike Arọ. maka na ya bụ brigedi nọ mmadụ bụ ya brigedi ọrụ mmadụ Ọ mmadụ. Nchede. ya bụ iru akwụkwọ bụkwu fesbuk ọrụ mmadụ nwe ya Ọ mmadụ nwunye. ya ka ọ na-abụ nnecha anya mba anụ ụlọ jee zuo ike Otu aka ọ dị. mmadụ na-etokwa na-eto Otu aka ọ dị. nwatakịrị nwata 32 years abụrụzikwa n'obere mmadụ Chacha. emeokwenụ m okenye ọ ga-adịru na m Ise. ejikwa m n'aka niile na-eche anya vidiyo na-asị na ọ na-adịlụ nwoke mma na ọ na-adịlụ nwaanyị ma biko na ka isi enenekwa ya ka m nwakwa isi wee na-eweta wee na-asị biko ebe ọbụla ị nọ adịele gị mma biko na-enecha vidiyo anyị sọskraịbụ ụlọ anyị na chanel anyị sọskraịbụ chi shia vidiyo anyị shiachara nwezikwa ihe ọbụla ịchọ ekwu biko kaba arụ drọpụ ya na kọment sekshọn itiche ya na kọment sekshọn nwezikwa ihe ọzọ ị chọrọ ikwu ịlaiki ya vidiyo anyị sendiela anyị meseji na fesbuk anyị akpalịkọ nke kachasị mkpa bụrụzia na onye kpurukwa na eziokwu aka ife eziokwu uwe ya ka o si na dị nke ọbụla ikpudoro aka na asị onye soro ikpubi ihe alụ okpu eze mgbe ihe alụ ya ewere ọchịchị ọchịba onye ọbụla biko nụ ekwechakwa mkpa ha m nọ na asị m adịla Igbo mma anyị enwere mgbe ọzọ